Mbanye na ya ma bịa ka mkpokọba maka ọ na-eme atụkarị ife dị na abụ mmanụ onye yi akwa ya agbara ọgọ maka ọ na-eme oke mmanwụ tikarịa na ọbụ obodo nne nwaanyị amarọrọ ọgba dị ikpe mmanwụ jere na mba ya na ọgbado okirikiri ka na-abụ okirikiri ka na-abụ ụzọ anaghị ihe elu maka na ya ma ọzọ mara ọzọ ya na amatụta ebe echi gara mara na ife mere ebe ndị mmụọ ọgbado ka onye si eme ka ebe eji etiri ya etiri igbo na be ka emesi ya ekele ebe onye ọbụla n'ofu n'ofu akaji ugbo dike akaji igbo odokwuo odogwa n'ijiri dị ebube dịchie n'ike mmanwụ na-apụ apụ mmanwụ ọ na-abịa gị eke n'ọnụ akaji igbo odokwuo akaji igwe na ya ma naba ọchadike ọchadike obi ike na-ebu na nna anọ na-ebu Chagozie. ọchadike Wọ́n chagozie. Bọ́yà. Nàbá. Lẹ́májé. ana m anọ na-ebu ọcha adịghị